Ya dịka ụmụ akwụkwọ dị 116 esonyego n'ule inweta ohere agụmakwụkwọ n'efu nke Omelora bụ Chief Ignatius Aguowo na Chikoba site n'otu nnọrọ onwe ya bụ IG Aguowo Foundation ma bụrụkwa nke onye isi ụlọ ọrụ Best Brain Contest na onye isi otu akpa azagoro bụ Honorable Frank Igbojindụ na Ga-Chikoba. Aguowo Foundation na-azụ ụmụ akwụkwọ dị iche iche malite n'ụlọ akwụkwọ ogogo praịmarị ruo mahadum. Ha nwekwaziri ụmụ akwụkwọ dị ihe dịka 255 n'okpuru amụma agụmakwụkwọ n'efu ha. Justice Onyemeobi ga-akọtọpụrụ gị akụkọ a. Ya bụ mmemme dọkọtara ụmụ akwụkwọ ndị praịmarị nakwa ndị ogogo sekọndrị nakwa ndị si na mahadum si na steeti dị iche iche na obodo a, nke gụnyekwara ndị nne na nna na ndị nlekọta na ụmụ akwụkwọ ndị ọzọ, ebe ha gbakọtara na Prọfesọ Kenneth Dike Library Ọka ka ọ na-agwa ụmụ akwụkwọ ahụ okwu n'aha ndị otu ahụ. Honorable Igbojindụ kwuru na ndị ahụ kacha wee mara akwụkwọ bụ ndị kwesịrị ka eziga n'ụlọ akwụkwọ ma kwuo na ndị ahụ mere nke ọma na ya bụ ule bụ ndị ga-enwe ohere irite erere nke ya bụ foundation si na ya were enye agụmakwụkwọ n'efu. Honorable Igbojindụ kelere Chief Aguowo maka iji onyinye Chukwu nyere ya wee na-enyere ndị enweghị ka ọha aka maka agụmakwụkwọ ha. IG Aguowo Foundation chọrọ ka ya nye ndị mmadụ scholarship, ụmụazị ndị ma akwụkwọ ka enyere ha aka. God will come. My prayer is that Chineke gọzibere anyị the founder IG Aguowo Foundation. The man has done tremendously very well, and we'll keep kind of applauding him, and God will continue to bless and keep him for us in Jesus' name. Ka ọ na-ekwu okwu, onye sekretari nke IG Aguowo Health and Academic Foundation Oriakụ Peace Chukwu nakwa onye akaụntant Oriakụ Lilian Anele kọwara na ya bụ ule bụ ụzọ ha si ewebata ndị ọhụrụ na ya bụ foundation, dịka ọ na-ekwukwe na enyochachara ya bụ mpụtara nke ọma wee fụ na ndị ga-enwe mmeri bụ ndị a ga-akpọbanye ha ritekwa erere agụmakwụkwọ n'efu. Ụfọdụ ndị nne na nna ụmụ akwụkwọ ahụ, nke gụnyere Oriakụ Ọzọdụ Nzubechukwu nakwa onye proprietor nke Standard Academy Okija Maazị Nzubechukwu Udemmadụ, kenere ya bụ foundation maka etu ha si wee mee omume anya oghe. Dịka ọ na-ekene ha n'aha ndị ụmụ akwụkwọ ahụ, obere Maazị Francis Okemmụọ ya nakwa Nwada Victoria Ekweli nakwa Nwada Onyinye Enesman gosiri afọ ojuju ha n'ebe ya bụ foundation nọ maka inye ha ohere isonye na ya bụ ule, wee kpọkuo ụmụ akwụkwọ ndị ibe ha ka ha gbaa mbọ na-agụsị akwụkwọ ha ike ma na-ekpere Chineke ka o nye ha ụdị ohere a n'ọdịnihu.